Mberede ji dike, mberede ka eji ama dike. Amacha na egwu atọ m. Anya wuru ugo ji aja na ugo ma na na wuru ugo daa. Mmiri isi igwe. Ọ dịla ọjị kwake n'ihe nkụ na-ekwo m na-ekwo mmọnwụ. Ihu iri ndị ihu. Na-enu m, Ihu iri ndị azụ. na-enu mmọnwụ. Unu enu be eze obi. Toilet dị n'elu. Betulu n'ala. Unu ikpe agụrụ. Ikpete mma. Ijeje nga. Ikpete nja. Ijeje nga. Mvu eji m ụdara. Ụdara ada. Mvu ada. Ite eji si nkakwu. Nkakwu isi. Ite isi. Odo eji ru onugbu. Onugbu inu. Odo inu. Nwa a mụrụ n'ọma abịa. Ụfọdụ enene nwa. Ụfọdụ enene esekemperi. Esekemperi nwa anyị kalaba. Asaghị asụ ụtọ. Asaghị asụ ụtọ karịchaa. Akwa akwa asaa. Akwa gị n'ihu nkịtị. Akwa gị n'azụ nkịtị. Ube a tụrụ na ngenge. Ido na-achụ onye nwe ọjị. Ụkwa mmiri n'ogwe. Ịdabara adaba. Dawuo mbe. Kpọdebe akpọdebe. Kpọdewuo eke. Nwaanyị nwe ụkwa. Jee ivurukwa ụkwa. Chibasiwa ukwu. Pịba apịba. Pịwasịa aka. Ghebe eghebe. Ghewasie eju. Taba ata. Takpofu eze. Nyụba anyụ. Nyụkpofu ọkpa ike. Ụkwa mmiri n'ogwe. Sasa wokiriwo. Ei! Imere ọ bịara na mma. Ejebe ana ana. Imere ibida. Ọ na-aṅụwọ nje a ngwọ. Imere Kristi nwa bụ eze ngige. Ọtọ n'ụlọ ikpe. Ei! Dike kwara ụkwara. Egwu jide ndị irie. Anya ike dị mma ọgụ dị mma ọrụ. Oke osisi na-eche ude na-eche egbe. E nyụrụ mamịrị na mkpọ. Ọkwa aja na obosi. Tumpem! Ei! Akọchara ugo. Ee! Akọchara ugo. Ekene m. Ekene m. Ndee ka esi jee eme eme na m ihe ehike. Gaa na hụrụ chi wee. Ihe ehike. Ngwa. Si na nke na were gbadube na m ihe erike. Si jee na-eme na m ee. Si na-eme na be mba na-aba agụba ya eji esogbu. Ekene m. Ekene m.